ọjị saa abataghị egbo ngafere ọdụdụ oke ọkụrụ dịka a gara ife ọkalụ mmọnwụ onye ume ngwapụta ọkụkọ mkpụrụ akụ onye gasị n'oge o were ọnụ licha o were ile salụ oke na-etiti were abalị megharịkwa ọ bụ efunara ụlọ n'aja ugwu nwoke na anị na nwoke dị n'obi ebili kwuru na nwoke na-eri n'ude agakata agbakwuru geji ama dike odokwu ịdị ka mkpume dọ na egbere mmiri ebiricha na lụkwụ maka na atachọbiri n'ibu ji aga n'ugwu ụgarịtakọta mụsụ ga-ama abụba osarụ mmiri ogwugwu jajarara ọkụ na bụ ite orugbo ehe ikuku ikpuru ụgbọ na-esi n'azụ kama na ọ na-edebekwa igwe obodo agharịgasị akụkọ ọrụ n'otu ọchọba na mata ọ na-echere ife ọsọsọ bunye n'ụwa niile anya adụnwa nduru na aba akịdị odogwu adị na-atụ na akara aka gị isi na akwụ dapụ jebe n'ọjị ga elu osi nwebi na ọgbakọrụ ka anyị ga-agụ ikwu ya ọ ya kwuru osu ya ya nwere dama odogwu na ahịa agọtọ na-edo n'elu adịrị ife na ndụ ala adịrị ife ebe ịma na a na-eji apịrị n'aka emechala iro nọ ya bala anyị odogwu ebe isi dị ụwa dị elu ọnwa ebiri na ọsọ ka o ji anyị ihe dị iche dị n'iru enwe n'oloko atụdara onu n'ọkwa na anapụgharịa ọkụkọ otikwe ya na anụ ọtụ ya bụ ụlọ n'olu n'aka ọkụkọ odogwu amakebe oke na nwụda odogwu ana-ama mkpọrọ n'ụgbọ ị ga-amakwa ya bụ eze n'iru onyinye amara dị n'iche n'iche onye ma mkpụkpụ onye ukwu bịara onye ma agba agbata onye
Hello,